Biko ụmụ agbọghọbịa gege m ntị n'olu na mgbe awa biko toruonụ ntị ọ n'ala n'ihi na echenjiele the narrative. Ọ dị very very important. Ihe m na-ekwu ugbu a na-ekwughe na redio, ọ gbara na redio, ekwughe na redio, and as a matter of fact, ụmụ okorobịa niile nọ mgbe ndị redio na-aha olu aka a na-enye ya wu news. Ha etiwe sị ịnụkwanụ na lekwa another lucrative business. Na ha agaghị atọ ha ụjọ isendịrị nwa agbọghọbịa ọbụla ego moto, na o sushaala na o subirile o. Ụmụnne m, ọ gịnị ka a na-ekwu okwu ya? Ihe na ugbu a mege na Ilesa, Osun steeti, ka otu nwa okorobịa a na-akpọ Olapitan Sola na nwa agbọghọbịa a na-akpọ Rhoda Ado, ha abụọ wụ enyi matara onwe ha na online, bido na-achatị, na-emerenwe kọlụ, emerenwe rute mgbe Olapitan chọrọ ka Rhoda bịarute ya ụlọ. Ya sị Rhoda na ọ ga-alaiki ka ọ bịa. Rhoda ekwerekwenụ, sị na ngwa na ya ga-abịa ma ọ bụ na o sendịara ya ego moto. Olapitan na-asị ya oke na ego ole wee ego moto ya ga-ezuru ya iju bịarute n'ụlọ ya, sọ 3000 naira. Olapitan esendịara Rhoda 3000 naira through transfer, sendịkwara ya receipt na WhatsApp, ya sị oke na ya ahụ na the money. Ọ ya ka Olapitan nọrọ sị oke ngwa na ya na-eche ya. Nwata nwa okorobịa ga-ehicha ụlọ, kọchashiwa everywhere, zụrụ air freshener gba, ga-aṅụcha ọgwụ dị aṅa, ṅụọ ma kpọrọ ntachi ma gịnị, na-eme exercise, shichagbuo nwa nri, denwe zụta ma mmanya ha ga ha aṅụ. O ruole mgbe ọ na-ele anya na ebe Rhoda nọ ugbu a na ọ bịarutewele ka ya kpodele mara ebe ọ garuterele. O kpọwala nọmba Rhoda site mgbe ehe na-ekporo na-aga, nọmba Rhoda fon ya anaghị ka aga. Ọ kpọgide na-asị ya switched off, not reachable, switched off, not available. Ihe niile wụ telecommunication languages a na-asụrụ ya na gosiri that na enwe ihe dịka inwetakwa Rhoda again na fon. Ihe ahụ ewee ya iwe, ya elege chejie ihe niile o shiri time ahụ aga ọhụụ Rhoda chehu n'ọkọta ya were sowere ije gawa na police station ga make entry. Police emenenu Rhoda arrest, weta na police station. Olapitan so change wegere okwu na court, ewepụ okwu court. Ọ ya ka eruru na court, magistrate aha ya wụ Akogo Oludare ajụwasị enwere evidence. Ihe niile ọkọrọ nga n'ugbo nwere evidence. Ya nwata nwa okorobịa wepụta chat ya na Rhoda, silekwere ya na chat ya na ya abụọ kemgbe ha kpawara na ote ha chekpagide rute mgbe ya sendịrị ya 3000 naira. Nwụkwanụ ya onwe ya sị na ya sendịara ya the money na ọ ego ya ga-eji gba transport bịa n'ụlọ ya, sendịkwara ya receipt. Ọ confirm kwana na yes ya ahụ na the money. Chitezie that time nọmba ya gawo ha aga. Magistrate ewe iwe, si in that case ya erulo that na Rhoda ga-refund Olapitan Sola, na ọ ga-refund ya 3000 naira ahụ, that 3000 naira o send na ọ ga-refund ya, na ọ ga-enye hekwa ya 100,000 naira for breaching the agreement, ka a na-akpọkwa breach of contract, na ọ ga-abịa nye hekwa ya another 50,000 naira for emotional distress ọ kọsụrụ Olapitan. Total money awụrụ 150,000 plus the 3000 naira na ọ ga-enye the money. Ọ ya ga nga. Ọ dị mma ka ihe onye ọbụla leruo anya, n'ihi na otu o shedere na Nigeria now, enwezikweghị onye chiganụ. Enweghị onye ọbụla ka ị ga-eme ihe ị ga-eme onye a ga-esi ngwa ya elu asụ gị mara na gị na nwa okorobịa akpaga ndị ịlaikighi ya nwata nwa okorobịa, wepụga anya ṅụ na akpa ya, wepụga akpịrị ṅụ na ego ya. Gị lee anya nwatakịrị nwoke gị na-eme gị ihe like ya, gawara onwe ṅụ. Enweghị oriri ejiri mmanya ṅụ n'ụkwụ si gị na ị ga-eme ihe unu megị na ọ by force. Gị pụtakwa na ị chọrọ igwu uru wayo, marakwa amara that na akọgharịala egwu. Ihe niile wu ụmụ okorobịa nọrọ destin taa ka ha tigesi nụkwa. Ụfọdụ si nụkwa na ha ji evidence lekwe ha ugbo elekwe court. Ịnụkwa na ihe nọ otu destin no bridge of contract. Biko ị maghị onye wụ onye. Ihe shiri ike ugbo ene ma ị chọghị nwoke, achọkwala ego ya. Gị chọkwanụ nwoke, gị nweta time send account number gị, send ara gị ego whatever purpose ego ahụ gaga. Ma ọ wụrụ agreement gị na ya abụọ nwere eji send that money, jishi ike mezuo nkwa gị na ya abụọ kwere. N'ihi na okwu a rute court, ọkwa bridge of agreement, bridge of contract. Ị ga-refund kwa that money, not just that money. Ọ gakwa gakwa wit ọmụrụ nwa. Ị wụrụ nwa agbọghọbịa kpachapụ anya ṅụ n'oge ka ugbu a dịzi iche. Ọ wụrụ mgbe mbụ, ọ wụrụ before,
Nwata nwa okorobịa nwere ike lechaa ihe eluo nwepụrụ asụ gara onwe ya, so ọ wụ one of those things. Ọ fụọ ya nnukwu ya esendịara gị meseji kpọghashawa kpọ nke ọzọ, mana ọ ga-alị the money. Ọ dịzighị otu ahụ ugbu a now. Gị wụrụ nwa agbọghọbịa kpachapụ anya gị, ma ị chọghị ya biko achọla ego ya. Udo dịrị unu.